No, sir. Ihe ọ mbụ gị bịa ebe a? Yes, sir. Ị bịala ebe a mbụ? Mba. Wepụ ihe a na anything noise. Wepụ ya from charger or Bluetooth. Ọ nọrọ na Bluetooth, ọ nọ na charger. Ọ ya. Ka ebe i si na-anọnyere anyị. Lagos State. Gịnị ka ị na-arụ? M na-arụ na restaurant. Ị wụ sales girl there. Yes, sir. Ị gbaga boy restaurant. Answer na where bad thing. It's not a bad thing. Yes, sir. Boy, ị na-arụ na restaurant ebe na a na-akwụ gị ụgwọ. Yes, sir. Get watch over it. Sorry, sir. What do you want to show there? Let him be from Ghana. Sorry, sir. You're a worker. Yes, sir. Then what are you trying to ebe aga bi form m bịa iji smile enye m? Sorry, sir. Achọ nda touch here. Okay, sir. Ị wụ onye ebe? Enugu State. Akwa mana ihe ọbụla e mere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum niile. Yes, sir. M gaa n'iru ma enweghị interview. Yes, sir. Ewe phone gị n'ala ka i bili ọtọ gị laa azụ. Okay, sir. Lakọdị azụ. Enye ihe a na-eme echo. If this is in record, delete it, remove it. Remove ọ na-eme echo now. It's echoing. What about this my pack? Ọ nọ na record. Then remove it from the pack. Okay. Wepụgo m ya. Ọ ka na-emekwa echo. Good afternoon, sir. Ọkwa ị bịara ebe a mbụ, what are you coming here for again? Anwụ na-acha na m pụta ebe anwụ dị, apụtago m. Na anwụ na-acha ị pụta ebe anwụ dị ị pụtago. The other day ị sị m na anwụ na-acha na camera m na. Dewe phone a n'ala gị ebili ọtọ gị laa azụ. Trouser ka i yiri gị eyila ya gị bịa wepụ aka wepụ aka wepụ aka n'akpa gị he trouser eriri bịa ebe etiti line trouser bịa side ọhụ gị ọ nọ n'akụkụ laps gị ọhụ gị ọ nọ n'ala akụkụ laps gị Chineke agba gị ọkụ. Mba, sorry. Dewe phone ahụ ọfụma. Tọnụọ. Tele Rosanna. Tele Rosanna. Oh. Were phone gị. Enyi ije ije nwere mgbe ị rụrụ ọrụ ọkada ndị na-enye ticket ticket ọkada. Mba, mba. Ha? Mba. Elee ihe mere na ị ga-eji yiri trouser ya bịa akụkụ ebe laps gị center trouser kwesịrị ịnọ ya bịa ebe ebe ihe. Sorry, edina bụ m edina. Ọ ya mee. That means idina were aka mụ na otele na mere trouser ji shift oche je position. Na edina m n'oche edina m n'oche adịrọ m comfortable. Ọ wụ m na-edina before with trouser. That means enwere nke aka gị bara mgbe idina edina. Ihe mee bụ na ọ bụrụ ọ trouser nwanne m nwaanyị. Otele Rosanna, ọ wụ gị nwe. Ee, oyi na-atụ m yiri m chịrị trouser my sister yi. Idina edi from idina edina ọ wụọla trouser nwanne gị nwa. Eziokwu ga-apụtakwa ihe na. Aha gị? Ọlụebubechukwu. Ị dị afọ ole? Adị m afọ 14. Ise? 14, 24. 24, gị sị 14, makwa ihe 24, sorry, 24. Ị mụọla nwa? Mba. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. E bere gị ugwu? Ee. Otele achapụrụ ka nda. Ele ụdị di ị na-achọ? A kind person. Damn you. Damn you. Bịara nga bụ a kind person, they kind. They kind ụwa ga adịrị gị otu a Chineke agba gị ọkụ. They kind Chineke agba gị ọkụ bịara a kind person. Ana m atry ịgba. Damn you. Na try again. Ituwele nwoke na-afọshị. Tuwele onye na-aza every problem mpa gị na mma gị. Bịara nga bịa kwughị a kind person. All the first thing pụrụ gị n'ọnụ. Erijuo ka ngo. Emechara gị ga-emere onye ọdọ. Wepụ aka n'ọnụ gị nwa bingo. Bịara nga atịrị onye na-ala a kind person. Mmadụ ole ka ederela kind n'ụwa gị? Ị a kind person. Mmadụ bịa na na-aga otele na na-ejighị ego ị ga-enye ya onye chọrọ kind man. Agwọ na ihe o mege olu emeghe anya. Onye ụkwara nta kwam ya bịara nga abịa ịkwa m ụkwara. Nne gị na nna gị ha dị ndụ? Daddy m na nne m anwụọla. Ndo nna. Gịnị gburu nne gị? Ọ yara ahụ. Ọkara nka? Ọnwụ eru eru na family. Gịnị ka ị na-arụ? M na-akpa isi. Onye kpaghị isi chọrọ kind person. Ọ field ndị ashara. Ọ ga-eji otu kind person. Onye ma onye bịara bịa kọrọ gị ihe onye kind person nyere ya. Nwoke o mitụrụ obodo oyibo ihe a zere ya. Ị bịara nga achọrọ kind person. Lee ihe iyo gị n'ara. Lee ihe iyo gị n'akụkụ ara abụọ. Onye chọrọ kind person. Emeghị taa. To a kind person. Ifuru mkpa adịghị peghe ya, adịrị gị kind ga-epeghe ya ọkọ. Ọ ga-edelivali. Mepee eze gị ebe ahụ eze gị. Kind person lele. Kotonko. Eze ọkpụrụkpụ. Ọkpụrụkpụ. Ọnụ ọ na-eshi ushi. Mba. Otele gị ọ na-eshi ushi. Ara ọgbaala mmadụ na family unu mbụ ma ọ bụ na side mmadụ? Mba. Ị baala onwe gị mamịrị mbụ? No. Olee ihe o ji ruo turn mamịrị gị ebe ga English no? Mba Olee mba. ihe o ji ruo turn mamịrị gị ebe gị English no? Mba, anyị nube mamịrị n'ahụ. Then olee ihe o ji ruo turn mamịrị gị ihe pụrụ gị n'ọnụ immediately with English? Ndo ndo ndo. Ndo nke gị, ndo nke gị. Lekpochi iche eze dos. Bara gị eme gị nnọọ. Gbasa ọnụ gị aha gbasa. To a kind person. Ndị ụmụ nwaanyị dị kind. Ekwe ihe anya meghie. Ọ dị mmadụ ka ị gaa n'ụlọ nwoke nwoke ericha gị ọnụ gaa chịrị boxers ya yipụ pant gị banye ya mmiri chịrị boxers nwoke lama. Onye chọrọ kind person. Ị ma nri echi? Yes, sir. Akwụkwọ ụjọ atọ gị? Mba. Ka ebe isi na-anọnyere anyị? Enugu State. Iji agbakasị ọnụ? Mba. Nwoke gbaghị aka nta kwa ị ga-emeli ndị a. Anụ aghọta m ikwu. Nwoke dị kind bịa meet gị asị person chọrọ onye kind ya agbaghị aka ntị nga ntị abụọ ọkwa ị ga-anọli? M ga-areport ya daddy m. Ị ga-arịpọtụrụ onye? Daddy m. Ị ga-arịpọtụ ya daddy? Daddy ga-esi enwu. Ọnụbeghị m anụ na m. Ọkwa ịtụ onye dị kind, onye dị kind bịa gbaa gị aka ntị nga abụọ, ị ga-anọ ka ị ga-alawa? Ebelieve m na onye dị kind ga-ama mmadụ aka ntị. Ee. Njụ jụọ gị ya njụ mgba gị ya mgba ịhụrụ imegide emegide mgba gị ya ka ekweta na ọ na-eme onye riri eri. Iji akpa aja otele? Yes. Chọrọ onye dị kind. Ị gara aga meet native doctor ahụ ejidere mgbe ọ cross ga border ka ịgbafu yuzuru enyi ya nwaanyị ngwa ọgwụ ego. The man dịruru ka dịruo ka Chineke. Ị gara etere site ya from Enugu steeti ahụ, gịnị ya ga-biri ewere gị wajuo wajuo pit wajuo gutter. Onye riri ele lekwe bụ isi nọ ka nkịta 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 lege mmadụ anya n'ọnụ nke o righi eri. Lekwe otu isi nọrọ ka nkịta nkịta lege mmadụ anya n'ọnụ nke o righi eri. Onye chọrọ onye dị kind. Iji iri ọrụ ije eyi pant erite ọrụ sometimes ka ije eyipụcha ha niile. At times adị m eyi. Okay, gị at times ije eyi pant. Ee. Ọgba ọtọ apụ apụ eri ọrụ. Ị gbaala akwụna mbụ? Mba o. Ụmụ nwoke ole tarala gị? Mmadụ ịtọ. Unu niile mmadụ ịtọ mmadụ ịtọ. Nwekwala onye bịara nga kwuo 10. Asha eju n'ọnụ mmadụ ịtọ. Naanị mmadụ ịtọ tara gị gị were yellow nail fix afix n'aka gị. Ajọ gị na gị sọ sample sample iji eme gị isi. Aha ndị tara gị wụ onye? Stanley. Ọ bụ ụdị onye ga-ata gị. Ọ bụ ụdị ndị ga-ata gị. Kpọwa aha. Chukwuebuka. Na onye? Na Anthony. Ị ji anyụ? Ee. Olee ụdị mkpu ị na-eti ma ị ga-enyo? Adị m etikwa mkpu. Elekwala ihe iji etinye mkpu. Ebe emitiri onye dị kind, ị narakwa ya ego gị, nara thank you, nara very much, gbachie happiness mkpu ọṅụ ị ga-enye ya man ya anyụ. Gwa m ihe ị ga-eji eti mkpu. Onye chọrọ onye dịghị aka, onye chọrọ kind man, onye chọrọ kind man, gwa m otu i si eti mkpu. Na-agwa unu sị unu dị mean, unu eche sọwashi. Otu na-anaghị ga-anyụ, otu na-anaghị ga-abịa nara ego, otu na-anaghị ga-eme nwoke mmadụ ekushi ya anọ n'elu gị na-ekushi ọbara ọbara. Otele kpọkịrịkpọ na eti mkpu. Genotype gị? AA. Blood group gị? O positive. Kpọọ phone number gị. 070 1552 7747.